ezigbo nwa Chukwu bụ ike nwe ibe to n'Igbo odogwu DONMILLI DONMILLI Igbo odogwu Igbo ka anyị soro nụ DONMILLI maka na o menwuru ife ije egwu elu Ejiamatu Onye-egwu abịakwa ọzọ ezigbo obosi ụkwara n'Igbo mmiri egwu obodo m ụlọ eze hụ obodo m ụlọ eze mana afọ m ụlọ eze ịma na ọnwa egbughị ugo na-emesie n'ugo ga-achake n'ụwa tupu obi n'igwe kee mmadụ eziokwu na ọmalighị ife ọ ga-abụ n'ụwa tupu Chukwu kee mmadụ n'ụwa ka ịmalụ n'oge bunye ya oche oge ji bie nu asị na nwa ugo na-eyi ugo n'ọcha nwa ugo na-eyi ugo n'ọcha n'elu ụwa ka ịmalụ ọzịkwa ugo kpuzue eziokwu na ọ ga-achakelili maka na mmiri ụgbana ji sarụ nye nwa ka ugo ji wee so ụkwụ ya ma ya na n'ugo nye nwu n'ọcha o wee bụrụ eze nnụnụ n'ezi ọ bụzi onye ka eji maka ya wee bịa ọba ogidi nwere mụrụ nwa ka nwa ogidi mụrụ ụmụ ma fenye na m nri n'elu ụwa nwanne m onye ọmachi bụ ike m nwa ibe too na n'ogidi ka isi bi ụwa ide mmiri n'otu ka isi eje oke nwa ndị bụ ibe too onye ọma n'ide mma ọkwa isi n'Igbo odogwu ebe ịmala ife bụ odogwunu ezi oyi ọkwa isi n'Igbo odogwunu ebe ịmala ife bụ odogwunu ezigbo nwa Chukwu bụ ike nwe ibe to n'Igbo odogwu DONMILLI Igbo odogwu Igbo ka anyị soro nụ DONMILLI maka na o menwuru ife haba oyi m isi n'Igbo odogwu odogwu abụrụ ọga anyị na-eme odogwu abụrụ afọ etuletu ka ịmalụ ife odogwu menwuru ka ntelu oyi m ezigbo nwa Chukwu bụ ike nwe ibe to n'Igbo odogwu DONMILLI Igbo odogwu Igbo ka anyị soro nụ DONMILLI maka na o menwuru ife ijele ya bụ egwu asị na ife odogwu menwu ka ntel maka na ejiri ọnụ etinye azụrụ ofe egwu ọma ka anyị ji bịa Ejiamatu nwa obosi kwala egolegwu ọlụ Chukwu ka anyị na-agụ egwu ka eji malụ m ilu n'ụwa niile egwu ka eji malụ ya malụ n'ụwa niile ọkwa ime Ejiamatu ebulu ịgbanwe jebenu n'ogidi nwere ide mmiri n'otu ka anyị na-eje ka nje zute odogwu asị na nwanne onye bụrụ oyi ya nwanne m n'ịdị mma onye ọma Chukwu bụ ike m bụ ibe too n'ogidi onye ọma na ịdị ụsọ ife odogwu melụ ka ntel nya ka eji akpọ onye odogwu ọ bụrụ n'ọnụ ụbọchị Chukwu keluyi DONMILLI n'okele ihe ọfụma enne mụlụ DONMILLI n'ọfụrụ akalaka ya enna mụlụ DONMILLI ọfụrụ akalaka ya sọsọ Chukwu fụrụ ya enne mụlụ DONMILLI amụsị anya otobe na-egwu Chukwu o wee gụba akwụkwọ
akwụkwọ na Crazy King Seminary nke dị na Nnobi SP ka bụ mgbanwe iwe mesia wee naba uli ebe ijele ogu mahadum n'imele ọfụma o wee chebe echichi fọ gabunu o wee lote afọ nne balụ nwa na Chukwu bụ ike m Chukwu bụ ike m o wee sị na Chukwu kele akụ oyibo ga-ekunye ya mmiri ọ ga-aṅụ Donmilli iwe n'ebe Ọnịcha do wee gbaba mbọ na afịa Ọchanja ebe afọ ụkọ dị bido maka na nwa Chidelu eze n'ụwa eze ka ọ ga-abụlili emenu mana eze ka ọ ga-abụ o welu ụbọchị Chukwu kwadolu nwoke o wee gosi ife dị n'ịntanetị nwoke wee gbaba mbọ wee banye online wee bido wee mebe Bitcoin na ọgabali ya ebe afọ ka ọ dị wee gbaba mbọ gbakịta mbọ ndị Binance wee mali ya malụ ndị ọcha wee kpọnya Donmilli na anyị na gị ga-eme bizinesi achọlụ m ka anyị lụba etu aka odogwu si wee banye n'ụfọdụ na-eche na Donmilli nọ na-atụ akwụkwọ mana aka Chukwu dị ya na-arụ onye aka Chukwu dị na-arụ o nwere ife mmadụ melu n'elu ụwa nke ga-emetụ ya emetụ n'elu ụwa ka odogwu wee bido wee kụba bizinesi ya na ndị ọcha o wee balụ ya ebe afọ ka ọ dị wee bido ifeọma wee mebe ifeọma mebe na ndụ ya a na-ekwu ka na-ekwu nwa Chinyelu uche n'elu ụwa ha tupu Chukwu eke mmadụ n'elu ụwa ọ ga-akwadolu ya obi ọ ga-esi wepụta nna mụlụ Donmilli n'obodo gị malụ a na-ekwu ka na-ekwu Donmilli banye na real estate wee bido gbaba n'ike haba ezigbo real estate developer anyị malụ amalụ n'Enugu steeti niile ịchọla ni nwanne m anadị ije n'ihu nekwa Donmilli ọ bụrụ ọkwa n'ọnụ ịchọla anadị na saịtị nekwa Donmilli nwanne nekwa Donmilli ka onye ga na aka ikwelu ịchọla anadị ije n'ihu nekwa Donmilli nwanne nekwa Donmilli Enterprises oyimisi n'Igbo odogwu ife odogwu menwulu kantel nyaka anyị na-ekwu isi dị n'Igbo odogwu ka isobenu Donmilli ọ sịkwa onye ji ego n'elu ụwa ka ewu na-eso Donmilli bụ real estate developer anyị mala amalụ obele nwa na-akpa ike na Chukwu nyere ya akọ akala ka onye na-edu ya n'elu ụwa nwanne m maka na Chukwu bụ ike ya n'elu Chukwu bụ ike ya nwachi na-agbala ọgụ haba ndị Donmilli zụrụ azụ n'elu ụwa na-afọ akalịla akali na ya bụ eze omeọgọ Donmilli adeji anya afụ ebe young boy dị vibrant na-ata afụfụ ọ ga-egosi gị fan na-alụ ya ka eji ama ndị odogwu maka na highest investment bụ izu mmadụ ọkweghị na
ọtụtụ bizinesi etinyela aka na-aga ọfụma. DONMILLI exchange onye ọma n'ịdị nso. Ịchọlụ Google Pay nekwa DONMILLI, wire transfer nekwa DONMILLI, cash mailing nekwa DONMILLI, Western Union nekwa DONMILLI, MoneyGram nekwa DONMILLI, ịchọlụ gift card yo nekwa DONMILLI, ịchọgodi ile dollar no Bitcoin ube ebe anyị na-jebili. Onwelu Bitcoin ịchọlụ ilele nekwa DONMILLI, no gaza n'elu nwanne m. Trusted exchange anyị mara malụ, tested and trusted ezi oyi m n'ịdị nso onye nwere inwe. DONMILLI exchange odogwu na amali amalụ n'elu ụwa niile. DONMILLI odogwu anyị ji dị ebube n'ihe adị kechi. DONMILLI exchange onye ọma n'ịdị nso. Ịchọlụ BTC nekwa DONMILLI ịchọlụ USDT nekwa DONMILLI. Aka na-alụ n'ọdị ọgọ onye ọma. Estate developer anyị mara amalụ n'ịdị ụsọ. Na gị bụ nọmba 1 n'Enugu steeti niile. Ewo nọmba 1 estate developer anyị mara amalụ. DONMILLI nwa chi na-agbala ọgụ, the youngest chief n'ịdị anyị ụsọ. DONMILLI na mebuli gbawe nebe ụmụ ọmakụ ka nje ekene Ikenna nwoke afọ chi exchange ezi oyi gị ndị ọmanụnụ radio Ikenna ji onye ọmalụmelu ọnwụka n'Enugu ka isi bịa n'ugwu ọba onye ọma n'ịdị mma. DONMILLI exchange odogwu n'ịdị anyị nso. Ejima DONMILLI onye ọma n'ịdị mma. Kedu maka Chikereze Oscar the Baron Empire odogwu n'ịga adịlili n'iso na Diamond Nigeria Limited onye ọma Chris Millie Enterprises nwanne ike na-enye nsogbu. Chris Millie wine mmanya anyị ji enwe ṅụli. Chris Millie wine house n'ịdị mma. Kedu maka Elmestro Apparel Nsụka ka isi bịa oyima. Aka na-esu akwa ọdị ọgọ. Mayor of Accra onye ọma n'ịdị mma. Odogwu DONMILLI na-enwela afọ eji iwe malụ amalụ. Diamond Nigeria Limited ndị ọma n'ụlọ odoso. The youngest chief onye ọma n'ịgadị. Biology scientist na-emezi bizinesi ọbụlụ ka o si so chukwu n'ụwa onye ọma n'ịdị mma. Nwa chi na-agbala ọgụ nwanụ n'ogidi oji moto melu ma ọgọ n'egwu onye ọma n'ịgadị lele. DONMILLI Ejiamatu ebuli igba naba ezi nwabosi ukwala ebuli igba wee naba. Chibuike mụ Nwokoye na mebuli igba na oye misi n'Igbo odogwu. Ife odogwu menwulu kantel a na-esi dị Igbo bongo. Odogwu abụrụ ọga ị na-eme oyi. Ụmụ Igbo ka anyị sobenu DONMILLI n'ọbụ nnekwu odogwu. A na-afụsi ebe a na-echi ọzọ wee jebe ebe a na-alụ agwụ nwanne m.
ịchọla na DJ New lekwa DONMILLI o ịchọrọ ka ewuolu gị ụlọ ka ọ dị ọgọ nekwa DONMILLI o enyi o ịchọrọ nnekwu ana nekwa DONMILLI ezigbo nwa nwa ibe too odogwu n'ogidi ịchọrọ BTC nekwa DONMILLI o